Nwa bingo nwụrụ I want blood. Kelee Rosa na ọsị. I want your blood. Imege call. I want your blood. You want to who? Your blood come to cemetery. Ọwa aha nna I gị. am a spirit. You I are am a what? spirit. I'm sent to come and hijack you to cemetery. I want your blood. Ụta aka ga-eshichara ọtọ gị hijack gị ọtọ ọhụrụ vubi ya na mortuary dọsa I na studio want your ọwa blood ọbara gị first. ọwa ọbara gị nwa bingo ọwa ọbara gị ọwa ọbara gị ọwa ọbara gị onye retired winch retired winchcraft ọwa ọbara gị taka ga-esi kọtụfụ anụ ebe ebe ọtọ gị hijack pị buru gị ma cemetery. We want your blood. We want your blood. Etiri ndị ka edi taa Chineke gbakwu n'ọkụ ụmụ ụmụ Ishmaelite eriri eri ụmụ Nebukadneza Chineke gbakwu n'ọkụ ka awụdị Chineke agbaghị ọkụ Chineke gbakwu n'ọkụ ọ wapụrụ unu ka m ga-ewe. You want to who blood? Ọbara m lukwu na ilu n'ọnụ. Nke awụ. Look at ngo ahụ, dwarf, onye mkpụmkpụ. Sorry. Just Sorry, call the oh. block here ị na-apụ ara. Think I'm joking with you here. Think I'm joking here. Sorry. Emebeghị interview. Eh eh. That day isi m isi m next time na that's ni dey mee interview that day. Gbanyụọ that fan. So isi m emesịa. Gbanyụọ that fan. Ọ m nye gị a prayer for interview. Ọ gị ka m jụga. Sir. Ọ nye gị ekpere. Ọ wụ gị ka m kpere ekpere. Ikpere m ekpere nye ọlụ m. Sọsọ ekpere ka ikpere m. Isizie m na mbịa ọzọ na ị ga-enyezi m di. M ga-enye gị di. Ana m enye di. Igwe anụ m n'ụlọ. Ana m enye di here ka ọ wụ interview ka m na-eme here. Husband. Ihe m na-eme here wụ interview. Let's tell them you chere Chineke agbaghị ọkụ. Ihe m na-eme here wụ interview, not inye gị di. Ị dị afọ ole? Okay, okay, ngwanụ. Ị dị afọ ole? 24 years. 24 years, 24. Dewe phone ahụ n'ala ka ewelite elu ka ele azụ. Ndị bịa naanị. Sị gị dewe ya n'ala, ka m gwara gị gbanyụọ that fan. Agbanyego m ya. Were aka gị kwụsị that fan, kwụsị that fan. Look at ngo ahụ, dwarf, onye mkpụmkpụ. Ịchọọchị here will remove you here. Ịchọọchị here, mind well for gị here. Sorry, sir. If you laugh here, will remove you here. Oh, Think I'm sorry, joking here sorry. with you. Onye aka odo. Chere m bịara nga bịa takoshi gị eze aka odo. Oh, sorry. Sorry. N'azụ. Look at. Kwa kwa kelee gị nnọọ kwa kwabara. Were phone ahụ dewe n'ala. Were phone esh esh. Were phone ahụ dewe n'ala ka m na-ahụ gị. Don't put that phone up. Dewe phone ahụ n'ala ọsịsọ. Yay, naanị ka anyị ọkwa. Set phone ahụ ka ọ kwụrụ straight, dwarf. Set phone ahụ ka ọ kwụrụ straight. Ị bịara for interview? Mba, abịa m for interview. Then ele ihe iji gbagote ebe a ọwa bara m ka ị bịagoro iwe. Come on, get out of this place. Ị bịara nga bịa Chineke agbagoko ma m ịghọta. Good afternoon. Ị bịara interview? Yes, sir. Ị wụ nwoke ka ị wụ nwaanyị? Two. Ha? Ese? We both. Elee ihe mean by the both? I'm nwanyị nwanyị. Ị wụ nwaanyị wụrụ nwoke. Presently, I'm dressing like a Ha? I'm nwanyị. Ị wụ nwaanyị wụrụ nwoke. Ị nwere amụ? Ị nwere amụ? Mba. Mba. Okay, yipụ okpu ahụ i kpu n'isi. Kwe mana ihe ọ bụla e mere ebe a ga-aba n'ihu akwụkwọ dum. Ị na-abara m mba? Ị na-abara m mba? Mgbe emeghe m call mgbe ahụ mgbe na gị emeghe m Okirikiri ka a na-agbaru ka ọta bịa láti nwata kwọta kụzụrụ. Ị na-abara m mba? Mgbe emeghe nke ọ ya wụrụ ebe a, ewela iwe, biko, biko, ebe a ha biko, ewela iwe, ya wụrụ ebe a ka okirikiri okirikiri na-agba ukwu ose abịarịa ya elu. Ewela iwe, biko, biko. Ebe oke nchọ ka ime m interview, nche ka ime m interview. Interview na-eme ndị mmadụ. Mee m interview. Okay? Mee m interview, mee m interview. I want you to interview me. Abandịala m si memesila kemgbe yesterday, la day before yesterday ka abalị m si memesila. Ewela iwe, biko. Ede sure. Ee, erego ụmụaka ka m nọ ga voice ụmụazị. Ị nwere can you what did you say? Mba, mba, mba. Ọ bụ gị ka m jụrụ agba mgba gị. M nọ call mgbe mụ na gị kwugo ụka. Otu Bluetooth nọ m na ntị hia. Ị na-ajụ m, ị mepere ọnụ ị ga-eri ji na ede, na-ajụ m ma m na-ere ụmụaka. Ị na-akpọ m onye 419. Ị Ewela na-akpọ m iwe. kidnapper. Ewelena iwe, butukodi onwe gị nga, biko. Memenụ one or two, biko. Eji m Chineke kere eluigwe ayọ gị ma ihe ife. Ị na-abara m mba? Ha? Ị na-abara m mba? Mgbe emeghe m call mgbe ahụ mgbe na gị kwuru emeghe m Okirikiri ka a na-agbaru ka ọta bịa láti nwata kwọta kụzụrụ. Ị na-abara m mba? Mgbe emeghe nke ọ ya wụrụ ebe a, ewela iwe, biko, biko, ebe a ha biko, ewela iwe, ya wụrụ ebe a ka okirikiri okirikiri na-agba ukwu ose abịarịa ya elu. Ewela iwe, biko, biko. Ebe oke nchọ ka ime m interview, nche ka ime m interview. Interview na-eme ndị mmadụ. Mee m interview. Okay? Ha? Mee m interview, mee m interview. I want you to interview me. Abandịala m si memesila kemgbe yesterday, la day before yesterday ka abandịrị m si memesila. Ewela iwe, biko. Ede sure. Ee, erego ụmụaka ka m nọ ga voice ụmụazị. Ị nwere can you what did you say? Mba, mba, mba. Ọwụ gị ka m jụrụ agwa mgba gị. M nọ call mgbe mụ na gị kwugo ụka. Otu Bluetooth nọ m na ntị hia. Ị na-ajụ m, ị mepere ọnụ ị ga-eri ji na ede, na-ajụ m ma m na-ere ụmụaka. Ị na-akpọ m onye 419. Ị Ewela na-akpọ m iwe. kidnapper. Ewelena iwe, butukodi onwe gị nga, biko. Memenụ one or two, biko. Eji m Chineke kere eluigwe ayọ gị ma ihe ife.